one. Eze one. Ụmụafọ egwu abịala. N'imezu nkwa ha n'ikpere gị. Nwa anọ nga wọbara m. Nwa wọbara m. Ọ bụ na ya na-ahụ ahụ m. Uru ahụ ya bụ uru ahụ m. Eze nwanyị. Ị mara ha ikpe ya nna. Udu akọ mmiri. Akụ na ụba yiri biko. Onye nkwụkpọ ya anyị ji mezuo nkwa. Eze nwanyị. Anyị ekelela gị. Ọha ga na-eme afọ 10 ọbụla ma m ji mee ya taa. Nekere gị ụmụ ọgbọghọ nọ n'iro na-agba mbọ na-ahọzụ ife a ga-eme were nweta ego fọgbachakwa mma ewere ego nye nna fa o were na-adị mma nke gị bụ papa nye m si n'iru pụọ asụ gị si n'iru pụọ mpa aga m amụ mkpụrụ bụ oge nke mmiri oge ruo ọ ga-amụ mkpụrụ nke m lekwa ụmụnne m abụọ Ada na Amarachi butere mkpụrụ n'ụlọ a na-ebe na gara ị gaghị onye ga-alụ ha ndị ọkada dị na-arụ ọrụ na mụcha dị na-akwụ ụgbọala dị na-ebe na agwa ka m tọrọ nkwụ Obinna ifu ife ị ga-eme mụọ gị kpechaa gị zụọ gị n'akwụkwọ iwere tochazie were luo otu onye nọ mana ofe ife mfụrụ ihe ịpasịrị bụ papa mmeri nne papa mmanya nsị ife ịpụtara bụ ire n'inyụ nsị ịma na ihe ụkwụ wetara o nwere ife ọzọ ire n'inyụ nsị mechie ọrụ anasị mechie ọrụ o nwere ike ihe She baba ri ko. Ọmọ kí lè kó. Ọmọ kí lè kó. Kele tí ó wà kí. Kele tí ó wà kí. Balẹ̀ wáyà kọ́ kele tí ó wà yá. Méjì ń bọ̀ lẹ́bi. Ọ kele tí ó wà kí. Ọmọ mi torí ká lè ọkọ̀ ọ̀nà ọ̀sán náà yẹ kọ́ kele kí ká lè kó yá. Ọ̀dọ̀ yà hàn. Ọjà. Àkọ́kọ́ kí lè kọ́. Èmi fẹ́ lè fẹ́ lè bọ̀. Ọ bụrụ na ọ gị bụ Ada
I'm going to go to Dayan. So, Kina does it come. Go Yakuzugo Maya young now. No, finish you for like a man. Finish you for like a man. How soon you go now? Who and years of man? Jim Shishita, who can remember one book and one car. Nigga, Ubina, Kanjogi. Kugia Ebi. As an Ubobin inside Nigeria. Ubobin Apple, oh, Nanimun Mekan, they will take a age now. One the may finish Jago man. Diego and the man, it didn't the junior 1 naira get the rubber on now. Come on, we sense sources, on we sense there. Lema Wag, he cogana biati, he cogana biati. What will I pour no, I just watch the campaign of film. Madame. Go and live about Bia. Madame. One bottle of pink. The quem ompa, okay, ompa. You know, taking you at the ground, I tag. I have a way. I only do here again, the young guy. Emmanuel, confirm, cow not. Never mind for been under that thing, and looking here. Na Uchenna, in like him na Jidela, ya no been it to oh, Tita Kenania. Mana, what you gonna that no? What you gonna live out? I can see at our time. See, Nema Wagi, a good drum now, and you come got you. But him take you. What would one of me? Uchenna, what potato may your name, my country, name Maraka gum. But check that him. I got on my what would I make a Ujurego? Why give an ally? They couldn't live fire. When they can go here about Gujukamaya, about Gujumaya, Matilu. You couldn't now when I don't know Budaya, a Batazini mobile. Is it no Binabon, Sunandi Kawajago no Budaya? You should. One no sleep for Lezo Camille. Sleep go for Williba Guagu. Casify Nzenikitan. Factory go serve and Pajigo. Casifin one Missy John when you can't get you. When you can't get you. Oh, we am nation. Oh, you go na Obin and Naya. Chok has an and more than a Mana Obrugudi Hali, Obrugu fool, Obala Papa fool look at like I used to DJ. Mana won't catch Elen. See no one can fetch Elen. Macaginiquan. In the Bobina can use one no bin. Ijom Koyama, you can now. The Kunobin and Payo. It's okay for Bogujuma, Mommy family. No, you can check with you, my channel. So Bali. I know school. Actually, I was there in Obaka. Bali. Akpọrọ nzukọ ka anyị ma ndị na-eme n'ezola. Ndị mmadụ na-agwa anyị si anyị ji ụlọ ada ahụ na-egbu anyị. Biko, anyị ụmụ gị, a chọrọ ka ị gwa anyị ụmụ gị gịnị na-eme anyị na ahụ a biko ba gwa anyị. Gwa gị eziokwu, ihe niile obi m na-akwụ ihe mere eme. Ndị mmadụ nọ n'isi, ha agaghị echesi mana o jara anyị ahụ iri mgbe o jara anyị ahụ iri otu nri
n'ụbọchị ọnafọ 10 n'elu ya ọma na agụ niile n'elu ụgbọala niile nọ n'eji enweghị ka agbaga agbaga enweghị ka eji eleta ha ọbụla papa enweghị ike ịrụ otu n'ime ha maọbụ arecha ha niile a na-eji ya bido ahịa leta makwa na ego anyị ji eri papa ụmụ Obinna na dadu maka chi anaghị m nụrụ anụrụ m shi ezinụlọ anyị nwere ego anụkwara m shi mpa gị nwere ego vuru ivu tupu ya anwụ were ụmụ akụnụba ya niile ndị ahụ tụsa n'aha gị anaghị emere anyị ji akpa gị ahụhụ elebi dọsara ụmụ ego ndị ahụ nna gị nna nna anyị gasara ala gị papa biko ọ bụrụ chi gị wefụrụ ụmụ ego ndị ahụ ya eji ele n'ụmụ ụyọ ndị ahụ arịrịa ka enweghị iji eme ya eji ere ya ma ọ ree n'ụmụ ụgbọala niile ndị ahụ na-enwere ọ na-agụrụ ma gbuo olu mmadụ na ọkwa gịnị okwu na ụzọ maka nke m nwere okwu mma ofufe m na-eme ka nọkọtara mmiri na-ezo ọ bụrụ ofu ngwugo na-ezo ọ na-ezo n'ọra o nwere ife nna m gabiga kpatara akụkụ zuru wee ego niile o nwere were ngasaa o were kpọọ m wee duo m n'iyi ka m ga-emekọtakwa wee lee akụnụba ya ihe ọbụla ọkpatara ihe n'aka ma ụmụ anyị anụrụ m ihe na mahịa ka m gwakwu na eziokwu ihe kwuru onye ọbụla nwoke ofu mkpụrụ ife Ashi ka ị na-akọ papa ashi mụ a Obinna aga m anọ n'ụlọ ya agụrụ na-egbu m aga m efe ụlọ ọkụ maka Chukwu kpachapụ anya gị nwa Beni na ahụ na-afụgharị ife ị na-eme adịrọkwanụ mma kedu ihe ihe m na-akọwa bụ ntiwa gị na Obinna ọ maka na ọ dị enye gị ego ka ọ gịnị ikwu na anụ ya bụ iso nụrụ n'ime ọyị ebe a na-anaghị enye m ego Obinna anaghị enye m ma 1 naira ọyịyi m na Obinna achọọ m ana m ayizikwe akwa ị mara ego abụrọ ihe niile ego abụrọkwa ihe niile o iso nụrụ n'ime ọyịyi Obinna anaghị enye m nye ọbụla nna ụtụkwa nga anụ anyị na-eshishi biko ana m eme nke anụ ị na-anụ onwe nye ọbụla jikọrọ m na Obinna anyị ekewaala ka ahụ wee okwu gị mana ọ wụrụkwa na ọ mụọ o m ga-asị gị nye Obinna ohere nye ya ohere ka gị na ya yi ya ịmara ife echi ga-abụ lele bịa kpachapụ ị mana asụ na ọwụ ofu nye na asụ na iwu enyi m na ọ dịka aka ntị nke ịma gị ezigbo aka ntị ga-ada gị duwa n'ihu na ọ gịnị na-eme gị bịa ka m gwa gị onye ọbụla gwara gị si na ego awụ ihe niile jide onye anụ ma ya ezigbo aka ntị ga-aba ya n'ihu maka na ego wụ ihe niile onye ọbụla na-enweghị ego mụnwa nke a bụ Chidera aga m ayi fụlụ onye ahụ bịa anyị gawa ego awụrọkwa ihe niile ego awụrọkwa ihe gwazie onye ọbụla ọnwụ egbuo ka alụrụ aka mgbe m na-abịa ekpere m na-ekpe bụ ka ọ ghara ịbụkwa m bịa sị na ị nọrọ nna na-abịa ibe m na be gị ka m na-abịa ibe m kwa ka ị na-abịa ibe m ọkwa ihe niile dịcha mma ịmara m ọfụma udo dị mmadụ ka okwe gbalụ na okwe agbalụ ọ kwụrụ na nlọ ka m nọ nnọọ egosi ya deta ya nye m m tinyere ezigbo ego n'ime ebe a mmadụ ka ụwa ebe gbanwekwara anyị ga-atọzi n'afụfụ anyị ga-atọzi n'agụ Okafọ ke mma
esiri foto ụwa ịnụgokwa na ndị nrọ ọkụ egwu gara na-arịarị ego anụbeghị m mana nke a bụ ozi ọmụmụ ọ bụ na ọbanye ọ kpọrọ mụ na gị ịma na asịrị m ndị be anyị sịrị na ọkụkọba anụ ọfịa jee n'ukwu osisi chigharịa ọkọba mmadụ ọ gbakwuru mmadụ o ji aka m bịakwutere gị anyị mechaa ya anyị aṅụma Okafọ Chukwu emeela na izute ha n'ụlọ ya n'ụzọ ka izutere m ịbịara n'ụlọ m n'ụtụtụ ka ịkpọchuo m ihu Okafọ ị bịara eche m ọchị ekwe Okafọ lee ị na-agba okwe imere ihu ka ihe na-agba okwe ị bịara eche m ọchị n'ụtụtụ a mụ na gị enwe nsogbu o ị na-anụ mana oyiyi mụ na gị ebigo achọzikwa m anụ m ayizikwe chichi maka gịnị mmụọ mere gị iwe onye nke nkezi mmụọ mere gị sụrụ aka Obinna aka nchi gị ọ kara aka o shiri ike ị naghị emepefula aka enye m ihe ị naghị enye m ego ị naghị akwụ ụgwọ m onwe ihe ọbụla ị na-emere m nụrụkwanụ nga na-eme gị ejere m ego biko ihe nwa ga-eme gị nwa mma onye mma mpa gị ji ego o nwere ala o nwere ụlọ ụgbọala ya niile jichara ebe niile ịsị m na ị nwee ego nna gị enwe ego kpachapụkwa anya gị ego oji mpa m eji mụ eji ka ị chọrọ ka m mezie resacha ala ree ala nna gị ree moto ya ree ụgbọala ya rechicha ihe niile mpa gị nwere rechicha ha ncha o iweta ego ya bịazie lezie m anyị ekwu isi si ọ ga-ere ihe gbasara ịzụlụ anyị ọnwa nwere ya mama ihe ga-eme nso ọ na-ekwe biko mmanya mkpụrụ obi m achịcha ụlọ elu m Obinna cheregodi mụnwa bụ Chidera ka iletara anya ilecha m anya na-atụrụ m ashị ilecha mụ anya na-atụrụ m ashị bịa Obinna anwakwala anwa kwụsị m n'eduru ụzọ gwa m okwu ọzọ agwala m gị eyi ka ọ na-atụrụ chirade mkpụrụ obi m achịcha ife m ga-eme m ga-anọdụ n'afọ ezinụlọ m na-anwụ n'agụụ na-anwụ n'ụbịam mba nke a ma emekwa ike gwụrụ amarọzi m ife m ga-eme ka ife m ga-eme abụ nsogbu ka ife abụ chetabago m dịka onye nwere oku n'obi onye anaghị eri onye a chọrọ inyerefe aka onye a na-eme ka nna ụdị nsogbu dịkwa na ife a bikoro ka ife a ga-akpụkwa na ụdị nsogbu a ka etu m ga-esi na-akọwara ụmụaka ife a ọ mmepe ife a kata gaghị emepe ya mana gịnị kazi ka m ga-eme ka ife m ga-emezi
ihe kọ ga ọkwa yo ọkwa na bodi di ba se refu yo de ka ya de ke we he megedi a ode mala na ji wa ka yo ko te go ju ja ji na wo ai da ro na ji no de ka ba ji hai ko ya ni ta asanwa asa te go ju pe ora bo ma na bo ya na lekwe onye na-achụ nwa lekwe onye na-achụ nwa shishi ji nwanne ka dogara eji mpago wee ji na-achụ nwa ị ga-eji eze gị nye ya nne nkịta akagbuo gị nga nna ndị gị onye ahụ gị nwa na-asị na mpa ya ejiri ego oge onye mpa gị yere aka ka onye onye golo aka n'ụgwa m ka onye onye golo aka ị na-asị na mpa gị nwa mpa gị were ego ị nọtụgo ofu ụbọchị kpọta mpa gị dọsa ya ọdụ jụọ ya ka ebe o dosara ego nna ya nyere ya nwa na-akpọ bf bịa enyi ị na-akpọ m bf ihe nwa na-akpọ bf ọ dị ka ara chọrọ ikpu oge na nwa na-akpọ bf enwere akpọrọ mpam nke mụrụ m n'afọ jụkwa ya sị gịnị mezie ọ chọghị ire ihe gbasara mpa ya ọ wee sị mpa ya ke mụrụ ya n'afọ ọ si wee jụkwa mpam sị gịnị mere ọ chọghị ire ya ọ sị ma ji egwe ga gbawara ego ya ndị enyi onye ahụ nọ mpama mpa gị ji ego gboo lee m agwa gị mmụọ gị nka kpọrọ mpa m na-agọsị na jụọ ya ajụjụ jụọ ya maka gịnị mere ọ chọghị ire ụgbọala chere ego dị ka mkpucha chọọ ya ihe mere na ọ chọghị ire ụgbọala ọnụ ka oge naanị ya jiri ya nyere enu gị aka biko mpa m wee gwazi m sị mgbe mpa ya dị ndụ ọ dụrụ isi ọ ga-ere ofu ihe gbasara chere mpa gị dụrụ isi na ọ gaghị ire ala ire naanị ya mee ọ na mpa gị achọghị ire ire mba chere gị nwakwa idokwu isi na ị gaghị ire idokwu isi na ị gaghị ire ya kwụ n'anụ n'ezuzu aga na dati bụ onye anyị n'onwe gị aka n'ekele ya ọga ya ebisiri m aka ya ka ụgwa gị esi mụ akwuo mma agwa gị na o nwere ebe mmesi ọ ya nwanne jụọ mpa gị ajụjụ jụọ anya ka ife na-emezi na-emezi ka otu abụrụ ogbe ka ife na-emezi nwanne nleba na-akọla IBF ihe izuzu anyị gara ọ ma ihe ụma na-eme gbatara m ose enyemaka ego dị n'aka anya mmiri ka m ji na-ete Chineke gosi m ama m ebe m na-aga ife niile erika mana agụrụ na-egbu m ewo Chimekwela ikuku ekwe buru m weta isi bịa were isi onyinye ekwensu adịghị mma onyinye
Mama, ¿qué no quiero contar? Agora agora, esse bagulho eu vou ganhar. Agora como agora, eu não nasci nem não gasto, olha quando ele quando agora como. Que bem ele diria no televisão a New York. Ai me ganhar xingar o é que ele diz de doing. Amara, we did announce real television. We know mama agora ni say who division na na ya say enwe ho wula no New York ya gire. Eno ho ya. O gigi jogbe. Ewe hu ke ni ya nga ha. Anyere ya ji ajo bi onye gbe ele ko bi ma. Mama iji na announce. Agbakwala ngi, agbakwala ya nwe eme ya, agbakwala ngi ya. Me iji announce. So that you get the TV. Mpa nweta gị ga mara ha ọgụ. Chima. Nke ego dị ụlọ ka ewutara ọbụbụ onwere ife mere udo dịkwa. Papa, ego niile mpa gị wụ mpanye kwukwu jemana gị ijiri wefere ya ijikwa na ire ngwongwo niile anyị nwere n'ụlọ nga ma ụgbọala niile ndị ebu nọcha na-eji enwe ka ịgbaga ụzọ ijiri ire ha ka iji hụga dịka nri ọrụ rie. Papa, gwa m eziokwu, ị chọrọ ka anyị je gbama akwụna ọha ị chọrọ ka anyị je mema ka nke o nwere onye tiri mmanụ ahụ n'ọnụ ọzọ ụmụ nka njikere ụlọ o nwere onye tiri mmanụ ahụ n'ọnụ ọ bụsịa nwere akụnụba nna m eziokwu n'ọmụmụ ịkpata akụnụba nke m na-agụkwara m agụụ ịghọtago mana ife kpatara eji eji nwayọọ a na-ewepụ ife n'anụ wee nri anụ achọrọ m ife ọ ga-abụ mmebe emechaa o butere ụlọ abụmọnụ butere ụlọ afụfụ ụmụ m. Papa, ele ụdịrị abụmọnụ dakwasara anyị karịa ogbenye ọnụ ntị anyị ajụ ọnụ ị chọrọ cha agụrụ onwe anyị ụlọ nga ị chọrọ cha ịfụ ọnyụ n'oge ahụ jezumana gbochi obi agaghị gị maka papa m ihe niile o mesigokwana m ife niile m nwere ike ime dịka nwoke ka were fụ ego mana emebe mecha ọ dị ka a ga-eme ụmụ biko ofe dịgodo m mkpa bụ ka ụlọ ghọtagodo Papa, ịgwa gị eziokwu kpa m nọ na onweghị ihe ọjọọ m bụ n'obi banyere gị mana ha igwekwara ike ịghọta wụrụ nyere ushi ịmarala ihe niile ndị emega ya ushi o nwere ị kwesịrị iji eme anyị enweta ego anyị ji eri nri n'ụlọ mana ga-ezunwe ya ghara anya anyị na-ata ahụhụ n'ụlọ. Papa, ịgwago eziokwu ị nwere aka gọm adị mekwa n'obi ọjọọ ma onwe m ewe ada aga m egbaghara gị ịchọ chimụrụ onwe m ịgbamakwụna agwabe gị dosa ego gị emechara m ya ka ị gajara fatima jirikwa ya obi chi enwe ka kara ihe dị na m agbaghara gị gbake mfụra ọkwa na ife na-ewutekwana m mbụ ihe niile ọ mụ ka ikpe mara ịfụgo n'ife ụnụ na-asụ ụnụ amara na ụnụ bụ ndị nne obi na Anambra steeti na-asụsụ Owere maka na ụnụ toro ebe afọ anaghị akpọ ụnụ eju ụlọ emechaa m ga-akpọkpọ ụlọ na-ana ụlọ ka maka ada ama ama ndị ya ebutara m mkpụ ka mara na ebe ahụ nọ ụwa ya esi ebe ahụ gbanwebara anyị na na-elekwa anya ụmụ nwoke o nwere taịm eji ọchị ekele dịrị Chineke ekele dịrị nwa ya o ekele dịrị Chineke ekele dịrị nwa ya ịdị mma ịdị ukwuu nne bịagodi
Ndewo. Ndewo. Biko, aha gị ọ gịnị? Aha nwa. Ada oge nzọpụta gị. Oh, ekele dịrị Chineke. Ekele dịrị gị. Ada ntị. Mmụọ Chineke gwara m na ezinụlọ gị na-agabiga nsogbu niile dị iche iche, ahụhụ niile dị iche iche n'ihi ọgbụgba ndụ ndị nna nna gị mere. Mana anyị ga-ekpe ekpere etiti abalị ka anyị nwee ike busasịa ngwa agha ọbụla dị iche iche ekwensu ji ebuso n'agha. Anụla m laruo magwaga mpa m. Ọla ma ya kwuru alụ mmụọ ga-aga magwaga gị. Ọ dị mma. Gwa ya n'ihi na ọ ga-adịrọzi obi adịrị ekwensu mma n'ihi na nzọpụta na-eru inugo o mana ị chọrọ ịkpọ m ihe a ka ị ga-eji wee nweta m chọrọ ịkpọ m. Cheta na eme ngwa ngwa emeghara ọdachie inugo kwa gazie nke ọma o ịdị mma ịdị o bịa nwa pụtakwara ozugbo. Mụ na gị abụrụgo enyi site n'oge anyị dị n'obele. Anyị dịzikwa ụmụnne. Mana ọ ga-abụrụ m ife alụ ka m nwa ihu ihe ọjọọ na-eme na ndụ wee rapụ ịgwa gị ya. Nracha m na-afụzi na ndụ gị. Akpara m agwa gị. Nwa agbakaziri ya. Achọrọkwa m ife ị na-ekwu. Nracha akpara m agwa. Kọwara m ọfụma biko. Kọwara m ọfụma. Ụkafọ lee. Ofu mkpụrụ nwa Maazị Onyekachi ọfọ Egbu anyị ji eme ọnụ n'obodo anyị na-ezi ikekere akwa na-akpagharị. O nwere otu ọ dị. Ife na-akọ ife a bụ nọọ maka ife a ka ejiri bịa gonye m nkwụ ebe a gonye m mmanya ka ịkọ m ọ dịkwara mma otu ahụ. Ọfọ Egbu ọ bụrụ mkparị mana achọrọ m ka ịghọta na ife ọjọọ ndị a niile m na-ahụ na ndụ gị ọ na-enyezi m aṅụrị. Lee oge dị n'okolobịa echeta m otu isi eri ego na-agba ezigbo ụgbọ mana ugbu a lee otu isi eji ụkwụ na-agagharị na-akpagharị ka ị na-agba m anya mmiri akwa karịsịa awụ otu isi akpagharịsị na-ala ego. Okafọ ibi n'ezigbo ụlọ mana ịdị ka onye ala. Ịdịzi ka onye ala. Aghọtago m ihe ịkpọpụtara ka inye m mmanya. Ọkwa ọnụ ka ị bịara kọ. O nwere ife ọzọ. Afụgo n'otu a ka isi bụrụ m na-akpagharị na-akọrọ ndị mmadụ. Mana gị ghọtakwa na-atụba enebela m anya n'ebe ị nọ n'ihi eme m dị ife dị afọ. Mana o nwere okwu m nwere m na-agwa gị ka m karịa isi gị daalụ n'ime ya. Ọ bụrụ na otu a adị m ekele gị. Daalụ. Na-ekwe m kwụ gị. Okafọ. Maazị Okafọ bịanụ. Ha agbatarakwa m ụwa agbazie mmadụ eziokwu o wewe iwe gawanụ.
naira batiri n'igbe a. Onye mkpamkpa na-ezuzu. Nanofu 100 naira kontestere ebe a, ọ na-egosi. Agụrụ na-ebu mmadụ ebe a. Va, aga m ewere ego a. Ego ndị bụ mmụọ. O nwere ego ụmụ n'ala ndị a makpekọrọ ya ji Nzeruogu skits pịa wanda ji ya jide ego n'onwe na ị hụrụ ego ime yonga ahụrụ m ego na ebe nke m ga-eri gbahụ obi gịrị Afụgo m ekwensu n'ụlọ ụka. Afụgo m ekwensu n'ụlọ ụka. Hey! Ma ihe mere ada agbara m n'ụlọ mkpata. Kemgbe mụọ na pam na amansi ọ na-adosere ego. Agara m n'ụlọ mpam ihe mụrụ 100 naira. Kemgbe mụọ na pam na ebe a ndụ ya niile ego na-agabiga. Ọ wụ ofu 100 naira ka m hụrụ. Uwe kwasịrị gị 100 naira. Ekwensu agara n'ụlọ ụka. Ekwensu ọ gara n'ụlọ ụka. Mpa nke mụrụ m n'afọ kemgbe nwa ya bi na ya abụrụ na-egbu anyị. O wee gbasị o wee gbochi wee gba nnukwu ụlọ ya ga-elugo ala ihe mụrụ 100 naira. 100 naira ka m fụgo n'ụlọ mpa m. Ekwensu ọ gara n'ụlọ ụka. Ofu 100 naira ka m fụgo 100 naira. Ekwensu ọ gara n'ụlọ ụka. Ma gwa gị ị jụọ m na m ga-agwa gị na mụ aghọtazi mbọ ya aghọtazi ife na-eme ya ọkịfụ ihe Obinna na-eme ọkịfụ mụ ala ga mụ aghọtazikwa wee Obinna mụ aghọta wee ya dịga jọs na-akụpụ akụ ọ wụ your man ọ gị ka onye okwu ka ihe ịfụ na ihe mụrụ mgbadị ihe ite ọgbọ m ọrụ ịghachighị m ọchị ma ihe mụrụ na igbe delicious igbe were anya wemepe ya ma ihe fụrụ n'ime ma ihe fụrụ mere otu akpa ego ka m fụrụ otu akpa ego nta asụ jiri ga were ego kebi na chịkọla anyị na n'ịbanyezi n'ime ụlọ mpa gị ka echi ego efuzie igbe uji edosi ifefu n'ime ya bụ otu akpa ego ya na-akụ BF Emeka kezi ife na-atọ gị na ka ị na-eme gị ọchị na ya gụrụ m ike ka ị na-eme gị ọchị na iwe gị biko ọ tọgazị m ọchị iwe gị biko oke chere na otu a ife shiri dị na ya isi na lekwe ihe chọrọ ime nwanne ka m gwa gị amaghị ha ga-eme na were wanyị na fem sigara onye ala nwanezi anya ka mgbunye unu uche n'anya ka mgbunye ezi elu jos pasa ka mgbunye unu uche n'anya ọkịfere ụgbọala ahụ dị n'ụlọ ọkịma nke m na-ekwu ya ọkịma ụgbọala ahụ anyị ga-abụrụ ya alịgodi ya na nwe ife mpa gị ji eme na mpa gị karịrị okwu ọ na-egiwara m ọya mụọ na-echeke nwere ọya mụọ na-echeke nwere Professor Vinkid nọ n'ala ugbu a ọ wụ akwụkwọ gbasara ụgbọala mpa m ji ya amamekwa dọsara kọpụ na Emeka Emekus Keretus awụrụ intutus outtutus chere ego dị ka ngwa na gị ma gaa ebe m ga-ere ebe a ga-ebido mụta na a ga-ebuga ya mụka anyị ga-ere ya weta ata akwụkwọ gbuka ya nnọọ were the money
Iwe onye konde ibe. Boy onye skuda. Maka ngwa nwere ekwu ihe na adị mma. Ọ dị mma. Ihe nna na ofe na ala gba. Ihe na ma mere mụ atụ. So, inicha ma ya dịzị ka mgbe onye iberi. Ọ na-abịa ebe anyị kọbi ya. Enutugo na na-akọbi ya. Not for you. Uche alala. Uche alala. Aikopa. Onwe ikwu kita isi gị. Awa hamkuru kan kubu. Hapo ya. Kan kubu. Hapo ya. Okaf. Ada ke mbara ka gị na-elezi m anya. Kpọnụ ụmụaka ka ha bute n'uri nụ. Ka ha bute n'uri ka ha rie n'ụtụtụ. Onye nkwo bịa wata na kedu today. Kpọ ha ka ha bute nri. Ife nọ eri oge na-echebu mmetụ mmanụ ga-esi va m afọ. Bekwara anya ụmụaka m agụụ agụkọtara pụta bụ iwe si ebe a gbarapụzi sọsọ ka m megide ihe na-eme. Okafọ, ọ maka ka ị ghara inye m nri n'ụtụtụ a ka iji atụasị n'ime ndị ị na-atụ. Ejikwa m otu amara gị maka nkụrara gị ụtara gị n'anya mara iji gwa eziokwu. Apụrụ m n'ụtụtụ ka nje nara nwaanyị anyị na-elesi anyị garị. Nye m onye m iko garị na-abụ ka m tinye mmiri were ṅụọ ya. Nwaanyị wawawawawa gịnị na m ji ụgwọ jide ya ụgwọ na gbachara m gbara nkịtị na a ga-adọkakwara m efe na-enye ife nna Okafọ wetu obi ngwa hapụ. Okafọ lee enu lee Okafọ ngwa kama ị na-atụwasị hapụzi dị nri hapụ dị nri ka anyị kwuwazi ihe ọzọ. Ama plan igi maka Chukwu. Gịnị mere ụlọ akpụkpọ ala gbalaga? Gịnị mere? Na isi ka ịba anyị mega ụdị mana ga-agbanye n'ụgbọala. Ihe ọzọ n'ụzọ ebu akantị kpa. Ị na-emezi na ị chọrọ ịgba ụmụaka ntị? Ọganọnwa ka ngwa ife na-agwa gị. Nke na-agwa gị abụla isi na-egwu ga na jeju Emeka na ife ọzọ nụkwa kpa. Nwere ife ọzọ a ga-eme na anyị chọwe ya anyị na ụzọ anyị ka ịchọ ka anyị apịa taya na abụ ebule ọmọ amasị m mmụọ mmadụ mụ amarọ isi na-asị ka m na-asị ya eju Emeka Emeka ya agwa gị ife mere m onye na-amụrọ bịa na amụma aka sị m na mụ na-ebuzi ọgbọ na ya ka ngwa gị ebe ya metụta nchịla ahụla ya ife ọbụla gbasara akụnụba mpa gị ọ gachika cheka nkwa ọkụ mụ na mmechi ọnụ bịa gị na ọchịzịra ahụ Nawa. Papa
Yada. Village anya ma o ngi wele ga kono lu. Kega. Ba ti da nya so ha go. Mba o maka onde me ra ti le che ko ta. Okafo. Papa. Bịa nwa m bịa. Okafo nwa m. Ihe ọla m ga-ekwu ugbu aga m achọcha ige eme ntị ka isi eme ntị ama n'oge gara aga enwere agbụgbọ ego anya eze nwanyị mmiri oshihu maka oshihu nna m aka kpam ji akọgala gị iwu kpa nna m jikwa n'ime ya elela m n'anya hụ that oge aga mara shama ewefekwana ya aka gị maka ọhụ ihe abụ ọha abụ ohe ọfigbu isi aka efe n'aka. Papa, biko aghọtaza m ihe ị na-ekwukwa ebe a aghọtaza m. Ahụ mgbe anyị ọ na-ebu ezi nwanyị na mmiri anyị ji emere ya ahụ afọ 10 ọbụla ruo anyị ewere ọbara ọkpụkpụ anụ ahụ shina ọgwụ ike wụ nwa gị onwe ike wụ onye ọla shina ohe ụmụọfịa eweje na ahụ na mmiri kpọọ ya were ihe ndị enye ya ọkwụna akpa mmiri ejachi akụ na ụba enwe ike ịkọ akụ na ụba enwe ike ịkọ n'aka ụmụọfịa ọnụkpa akụ na ụba ka na-achị ha ọla ịchọ ego a ga-akọ gị n'aka enwere ego m ga-enye gị ego ahụ ị ga-eji ya ji ụzọ amụrụ nwa henderi aga ojere eze nwanyị ọkwara otu nwa ma otu nwa ọfụ. Papa biko achọrọ m ihe ọ bụla kpasara ihe ọgwụ ego ị na-akọchasị m ebe a biko papa. Genti nwa m achọchi ajie ha ma genti ga-emehụ ya ga-emehụ ya ma she ị ga-ada ogbenye ọnụ ntụ ogbenye ị ga-ada ị na ga-arịọ ọnụ ya arị ogbenye ị ga-adacha ndị mmadụ hụgị nwachi maka ọchị ji onye ọkwa onye ọwụ nna ya gbara aba ị ga-agba ọdọ ma gị mee ya akụ na ụba a ga-esi ya ọgafụ. Ọ bụ aka mara ihe gboo Chijioke na Kelechi. Papa biko achọm ime ihe a achọm igbo mmadụ biko ọ ga-aka mama ka mụ a ka onye ogbede ka mụ a gbuo mmadụ ọ ga-aka mama biko papa ọ ga-aka mama achọm igbo mmadụ biko. Okafọ ahụ ga-akada ya mma chayawụ n'ogbenye
kama iji were nwa ha enye agbara mmiri eze nwanyị nye ya ahụ ya erie akụ na ụba nọrọ arịghị m ga-emewa arịghị m ga-agba ya Papa, ka ihe na-eme n'ime ụlọ m n'abalị? Papa, agwago m gị, achọrọ m ihe mmekọ agbara. Chọọ m ya, biko. Okafọ nwa, gee m ntị. Ihe hụ na nga ndu, mụ onwe m achọghị ihe mmekọ agbara. Kama ohe nna nna anyị ha mmega iruokwanụ m aka maka nkwa ekwere ha gbara o siri ike anyị emehụ ya ọ ga-enye ezinụlọ nsogbu ịhụnahịa mmegugbu ọkpa nna m ji mee na ya maka ọdịmma ezinụlọ anyị Go ga-achọghọ ya ịhụ na igbe dozie ya ma ọnwa go ma ọnwa nwago ma onye si n'ezinụlọ anyị nwoke nwanyị onye ọla ruru oge enyi ya ọ ga-eme ịhụ na ego amenye gị ya igegidezi ya ma ịhụnego ya bụ aka onye esiwu na ezinụlọ anyị ga-agwụ go onwe gị ị ga-anwụkọ ị ga-edozi ego anyị ahụ akwụ aka ị ga-edozie ya ma dozie ego ha ama machi onye ọla chi na ezinụlọ anyị oge ruo enyi ya ụnaghị ngwa gị ọkpa nna nna m ji mee na ya nna m ọkpa nna nna ji mee na nwe ya o ruokwa n'anya aka ugwu gome isi arụrụ ahụ mụra iji begịnị iwe ụmụaka ya egbu hei Nsogbu adịrọ na mmega jos ka ya kụpụ Emeka ka njọ gị ọ pụta na Maazị Okafọ bụ onye ọgwụ ego na-ekwuzi ka ọ na-ịghọta ife na-ekwu ọ n'ifere ife mere ụnyaahụ gara aga ife ọ ka esi wee onye anya amụrụ na-achụgharị anya na-agbagharị ka ndị amaghị ife eziokwu mụ echegidele m ihe a isi na-agba m agharị echegidele m ihe a Maazị Okafọ ogo onye ogwe ego olikwuru otu a ga-esi ịṅụ garị nkịtị na-agha ha ahụ akwa n'ụlọ anyị nga ka Obinna bịara bịarigodi piom n'ọtụtụ ị ga-agwa m na mmadụ ga-agwọ ọgwụ ego ya na-atagharị ahụhụ ife ndekwu bụ jos ọkwa ebumnobi nka m kwuru maka isi m kwuo ụgbọgwụjụrụ anya ihe agbaragharị ọ dịzi asị ihe ka si na-agbalị ka onye na-achị ka ife a na-agbalị ka onye nyere ọgwụ agha ife agbagwojuru m anya ahụ kpọchie ụzọ ka anyị pụọ ka na anyị nwere ozi oge ya na aka na jos kpọchie ụzọ ka anyị pụọ kpọchie ụzọ ọmụrụ m Ịmafa ka ị na-akọrọ ihe asa efe ịka ha mụ mma ka ha mụ mma nne
ị ma na echefuru m ịgwa gị ihe na-eme n'obodo a. Gịnị na-eme n'obodo a mama? Ị ma na papa Obinna bụ onye ọgwụ ego. Onye ọgwụ. Okuzile ya. Take it now. Ntị m ruru n'ala na ị na-ajụkwa ajụ. Ị ma onye gwara m? Uchenna na onwe ya gwara m so na ọ gwara Obinna, ha gwara ya ka ọ gaa ree ụgbọala mpa ya. Ha gwara ya ka a gaa ree ya. Eruo n'eduru ụzọ, ụgbọala ekwe aga ihu, ụkwa aga azụ. Oge na-eteghị anya, mmụọ apụta, gbaba ha aka ntị, chichicha onye niile, si ọsọ atasuru. Ise gịnị? Mana chere o, ịdị sure na ọ bụrụ Obinna na-agwọkọrịta akụkọ a niile ka o wee tọọ ụtọ na ntị? Otu ị jụrụ m na ele onye ngajikwa ele onye ngaji otu ị jụrụ m. Agwala m gị ọ Uchenna kwuru ya, mana ihe mma wụ na onye ọbụla na-eme ihe ọjọọ n'ala a, ihe ọjọọ ahụ ga-esochi ike, ọ ga-eso ya ebe ọbụla ọ na-aga osobe ya. Ise ngwanụ bịa ịkụpụ. Onyinye ekwensu adịghị mma. Ewo Chimekwela, ikuku ekwensu ada inwe otu mkpụrụ ụbọchị ị ga-ewere ọbara ọkpụ gị na anụ ahụ gị jee nyezi nwaanyị. ezigbo ụjọ ti ọkwa ụjọ ọnwụ ka ọ nwere onye ga-anụ na ya ga-anwụ. Ọ ji ezigbo ụjọ a gara echi ya maka na ndị be anyị si nọọsụ ọsọ osisi ka a ga-agwara a ga-egbu ya mana mmadụ ebe mmadụ niile mgbe ọ ga-agba ọsọ otegoro nkwucha ụjọ abịagodi ya na-arụ na ụjọ ife anyị ga-eme ka anyị na ọnọdụ apụta na ọsọsọ ofufe a ga-achụ aja anyị ga-achụrịrị aja ada ga-eso a ga-eji na mmiri chụ aja ekwetago nnọọ n'ife dị na aja a ga-achụrịrị ya maka ọ bụrụ na ego anyị ga-emecha bawanye akụnụba ga-abawanye a ga-achụ aja mana ofu nsogbu achụchakwa aja amara onye ọzọ ga-anọgitekwa fagasịkwa na ọ ya aja isi were chụ aja agwara anyị chi aga m imefu ihe gara agwara anyị ya kemgbe echichi ihe ndị ebuga aga m imefu ya. Onye ụkọchukwu amala m ihe m ga-eme ka enwe ike si n'ọnọdụ ụfọdụ. Papa aga m ewere ekwentị bụ onye ụkọchukwu onye na-ekwu were ya gwa ya ngwa ka ama ife anyị eme. Onye ụkọchukwu ga-eme nnukwu ife dị n'ife anyị. Nye nwa ọjọọ ọbụla ịchụ onye ụkọchukwu Gwa ya na nwanne m na nọ ya na gịnị na-eme na ịhapụọla m achọrọ m isi mere gị jikwa ego ụbọchị ga-ewetara m ya m na-abịa ka m weta ihe
Kafari Gijile Yomapula Gaius. The Nnayi Hello, Tom. Robin. Mụ na Emeka nọ kịta mmesaka mkpọchi ya ga-azụ. Nsogbu anọrọ. Ngwa nye m nsisi. Ngwa nke. Nnayi, ọkịfụ Sandra. Sandra, nwa bụ dashi. Nwa ụlọ ana, ọ nọ na site. Ọkịnị fe na-ekwu. Nwa ụlọ moto, ife ọwụ Bugatti. Nwa ahụ dashi afụbe nwaanyị dịka nwa eziokwu ka nna gwa. Uchenna, gee m ntị ka m gwa gị. Inwe enyi m nwoke, ghọtago? Ka m gwa gị ihe nna nwaanyị bụ. Nwaanyị ahụghị ihe ị ga-ebu n'obi, ịma buru ha n'obi ha ma ọkwa na ihe ị ga-ebu n'isi. Gị chọrọ iburu nwaanyị gị buru ya ebe a. Ghọtago? Ọ bụghị ife ị ga-ebu n'obi, if not tisasịa gị obi nọ gbakasịa gị obi. Ebukwele nwaanyị n'obi, ebukwele n'isi o. Ọkwa m ihe mere na ji agwa gị o. Ebukwele nwaanyị n'isi. Na nwere paga. Abịa ife na akọ BF ka m gwazie gị Sandra dishi. Sandra ụdashi, nsị gị na nwa ụdashi. Afụbe nwa dị loya ka nwa ahụ. Ife na-agwa m, ị na-ekwuzi ka ị ma Sandra. Uchenna, hapụ ihe ka ọ ga-ereghị gwaga m Sandra dị iche. Ụmụ nwaanyị niile ha nchabụcha dachi. Ka m anụgo m ife ekwu mana. Nchabụcha dachi mee. Ị na-ekwu ụmụ nwaanyị, chetakwa na mma gị bụ nwaanyị. N'ụzọ ole gị dị ya na, ụzọ ole gị dị ya na. Kwụsịkwa ya dị ya na, lee m agwa gị mma m dị iche. O soghị ya. Nna na-agwa gị ụmụazị ndị a gị na-eji mma m ụzọ ole gị na laikwa m ya. Ụta mma gị si dị iche ka enyi nwaanyị si wee dị iche na. Ahụ gbasara gị, agwala m gị chọrọ ibu nwaanyị ebukwele n'obi, ebukwele n'isi. Mma m dị iche nke. Ịhụ na Obinna. Ịhụ na Obinna. Ebe Igbo ụlọ Obinna. Mba, chere. Ebe Igbo ụlọ Obinna ka enyi nwaanyị Obinna. Ichifu Obinna gaa n'ụlọ Obinna gafe Obinna na. Ichifu Obinna nga n'ụlọ ga-eme gịnị? Gafụ ya. Ihe ọnụ so ngaji na ka mmụọ ahụ na-ajụga aka ntị
ozole gị na amamife na-ekwuzi na ada na ebe akpị na ebe ebe a na-akụzi para ka ebe obi ụlọ Obinna echi ife Obinna gaa n'Obinna ya ịkwana m so uche ka m kpọchi ya ụtọ m azụ amamife na ebe a jọs na-akụ para na-akụ Adamma, o nwere ike ndị kpọbata gị ebe a ka m gwa gị okwu dịka nna nwere ike ịgwa nwa ọfọ n'anya. Ọ mara ọgbaju dọrọ nwoke achọ etu onye oyi eme ka ọ batacha maka ada mba ọ bụ na arụlarụ na-eteta ya. Ufia kwere ụlọkwa na nke anyị dara ekwu maka etu nji agwa gị ife a bụ achọrọ ka iwepụ ụjọ n'obi gị maka oge ọbụla m gwara gị na anyị ga-eje na mmiri mgbọ ga-efu anyị abịara o nwere ife ụjọ dị na ya ofu ife ị ga-azụta abụọ na m ga-atụrịrị aja maka ọ bụgodo na m nwe na abalị eme ihe gebe gị nwa ka ọ dịrị ịchụ aja ụmụnne gị na-abụ furu imefa ka ị ga-eji were chụọ aja ị na-aghọta ife na-ekwu Papa, agwala m gị si enweghị ihe ọbụla nke gị agwala m gị si ga-eru adịghịkwana onye ọbụla gị ji achụ aja ọbụla nwa onye anyị ji ga-achụ aja. ndị be anyị tụrụ n'ilu gosi agbaba ntị ọnụ gị ebere isi ntị esoro ebu naanị nri ị na-eme ka ị na-akpọka isi ga dara ejere menikpe gara dịka onye eziokwu nne gị ka ihe maka amaara m mgbe afọ anyị bi owere kapere mpe nne gị nwụrụ mana nwa obere ha ị ka topụtagoro mgbe ahụ ka m ji chọpụta ijiri mụtacha omume nne gị etu o si eme ofufe nnachi gwa gị okwe mara ọmụmụ gị kwe maka ife a nna yọrọ achọrọ ka inyere Aga m mefu ịgwa gị eziokwu, aga m mefu ya.
Papa, Ada no me molo. Ada. Ke? Omore bo gwa na gato. No be bo gwa mu. Ah. Ozogu. Maka ego dị n'aka anya mmiri ka nji na-ete Chineke gosi m ama m ebe m na-aga ife niile erika mana agụrụ na-egbu m nyere m aka achọrọ ibu m pastọ Pastor nyere m aka achọrọ ibu a ga-agagodo n'ụlọ ụka ka ị ga-agbanwegodo siga tupu anyị gawa ibe gị nnukwu atụghị n'egwu Ndị nna anyị si maka ihe n'ime anyị taa ekele dịrị Ifugo na Chineke fụrụ n'anya nke ukwuu. Ọkwa ihe mere o ji zọpụta gị n'ịnara onyinye ekwensu, onyinye a ndị nna nna gị nyere gị. Ụmụ ife akwụkwọ nsọ kwuru. Akwụkwọ nsọ si ị ga-ewere ihe wụ nke Siza wee kpanye Siza n'aka, werekwa nke wụ nke Chukwu nye Chineke. Ihe m na-agba mbọ ịgwa gị kịta bụ na ebe anyị bi ube nna gị, mesakwala ihe ụla shi ebe a aka ọzọ. Were ebe a nye ndị ihe na-esiri ike, nye ndị na-enweghị nne na nna. Ihe anyị ga-eme kịta bụ na aga m achọrọ unu ebe unu ga-ebigodo. Ka ekpere Chineke, anyị bilie n'okwu anyị nye Chineke kere eluigwe n'ụwa. Ịdị mma, ịdị ukwuu, o Chineke, ịdị mma, ịdị ukwuu, ma gị zuru oke. Ịdị mma, ịdị ukwuu, o Chineke, ịdị mma,
Magi zuroke Chimekwela ikuku ekwensu buru m weta isi bịa were isi onyinye ekwensu adịghị mma ewo Chimekwela ikuku ekwensu buru m weta isi bịa were isi onyinye ekwensu adịghị mma ewo Chimulekwa m gbatara m ose enyemaka ego dị n'aka anya mmiri ka m ji na-ete Chineke gosi m ama m ebe m na-aga ife niile erika mana agụrụ na-egbu m